Listen to the voice from the wilderness. Gentle the h0o. In case name is go nowhere, get take no go n'ebe. Mana before you get the voice, don't know. All those from Ofia Wepota. Obolo na no. Osumo Aziz. Nya Ihala area. Mbosi. Iseke. Osumo Azia. Owebo na alo agụ na-eche mba. Ma udo gachi. Ma ebube agụ. Iwe ka na-akwala ebe ha ka amoosu, my brother. Neither you resign or na-epulu n'ogbe anwa because na information batara na adịghị mma. Yes. Ọkwa nụta ka ala eze ọ dịka eze ọgwala agwọ. Don't say I didn't pass the message. Ka ọ ghara ịbụ olu echi. Ewere igbe ayọn. Emere nsị eti gbagbuo mmadụ. Asị na ndị amelụ ndị a. Ọ bụrụkwa ndị nọ n'ime ọha na-eme. Mana ọkwa dendem na amsakwa nwefe ọgụ. Get the voice of Gentle the h0o. Mmanwụ ndị ilo. Papa ga-adịrị Dalorian my blood. Udo ka nna m dịrị gị. Papa m alaka ka were this my voice. Chọrọ m wee gbara m voice a mee ka voice a ruoro m eze Kosman ntị. Mee ka voice a ruoro m Zumas ntị. Mee ka voice a ruoro m ndị niile ọ dịla aka. Maka na onye ji aka m onwe ya sịkwala na mmadụ mere ya. Si ise oke iso ji nwa ya jụọrọ nwa onwe ya amụ oyi. Enwe onye chụrụ oke iso. Enwe onye chụrụ uche. Enwe onye chụrụ any one of them. Na adịkwa very much happy. Ịdị min wee la ga-akpapụ abụla abụ achaghị acha. La ga-akpapụ aṅụ n'ọrụ onwe ya. Anọkwara m onwe m kịta. Na nke ikpeazụ a onye ọla kechikwa akwa ya ike. Onye ebekwele. Onye ebekwele. Maka na ọ bịara igbu mgbu onwe ya abụọkwa ajọ ọgụ. Ọ bịara igbu mgbu onwe ya abụọkwa ajọ ọgụ. Let Biafrans hear my voice. Let Biafrans hear my voice. We are only fighting for our freedom and the freedom of our people. We are only defending the motherland for the enemies not to enter. Onye ọlọsọ kwara ya le use your DOS le use unu ihe a. Onye ọwụla ọsọ kwara ya le use unu ihe a through DSS. Jokwa na-ese ọgụ a Britain lụrụ ha alụnwụ gị. Ọgụ a France lụrụ ha alụnwụ gị. Ọgụ a all these Arabic nation, Arabic countries use in Nigeria, Nigeria. Now, a plan man it is only Igbo to Igbo that can conquer Igbo. There's no any tribe that can fight Igbo and win Igbos except you use Igbo to Igbo. And this is what is happening now. This time around, I want time Ojuku Loro go Biafra. Ala abago la kwegu ala za kwegu. I know the reason why you are going to go. And here I got my last voice. Unuga with again. And when you can next one only for me on net. But I can't go you na gonna Gentle kwekwa. Let the world hear this my voice. Let the people hear my voice. Makamboy energy. Unuga no kwa in another way around though. And the tall unu chwe na unu yanagide like that. Makanagwa mugagwa na aka ya magwa gagwa bụ okwu otu. Agwara m unu ya agwa o. Udonke nnam dekwara unu daalụkwa n'orianna.